Igbo mmanụ zụọnụ rienụ. Ọkwa ma na otu onye siere ọha ericha, ma ọha siere otu onye ọ gaghị richa. Onye isi adala iberibe ọwụkwa mkpariwo n'okwu bekee don't be silly ọ ndụmọdụ. Onye ọrịa o ji akwa ụgwọ. Ọkwanụ nwoke ọ rachara ọkụ si nwata tiwaa ọkụ. Ilu Igbo ị ga-enweta ya na www.amazon.com ma ọ ịnọ Nigeria na Ụmụahịa kpọtụrụ ekwentị ma ọ zigara ozi n'ekwentị 234-703-755-7393. Ịnọ na Lagos, Nigeria, ziga ekwentị 803-302-1680. Ị ga-enweta nke gị. Ilu Igbo.